Chineke gaza gị ekpere agbanyeghị ihe ọbụla nke ị na-agabiga. The Bible says that the Egyptians you see today, you shall see them no more. Malite taa gaba, ị ga-amalite n'afọ aka Chineke na ndụ gị. Wepụ anya gị n'ihe nke ị na-afụ n'ụwa. I know God knows everything about you. He will surely answer you in the name of Jesus. Onye na-egbu agha asị m gị jide okpukpe gị o. Ihe na-asịrị gị ike o, legide Chineke anya. Onye kwere anyị kwa asị m ọ bụghị mmadụ tata, ọ dịghị ekwekwala azụ o, asịrị m na ọ ga-abịa. Gị nwa Chineke elela anya gị n'azụ o. Onye na-ejere Chukwu ozi ụgbọelu gị na-echere gị. Onye nọgidere ruo ọgwụgwụ, onye ahụ ka ga-azọpụta. Chere Chineke ka ọ bịa n'ihi na ọ ga-aza gị. Onye na-ekpe ekpere jisi ike na-ekpere gị o. Onye na-agụ akwụkwọ nsọ o, jisi ike na-agụkwọ nsọ. Adala mba n'ekpere, asị m gị adala mba n'ụzọma. Onye ọrụ nwere ụgwọ o, ụgwọọrụ gị na-echere gị. Onye na-achọ di mana Chineke na-enye di o. Onye na-arịa ọrịa lee, ọkwa ya bụ n'aka na-agwọ ọrịa. Onye na-ahụta anya, ọkwa ya bụ n'aka na-atagbule. Buru mkpa gị bịa kute ya, ọ pụrụ ime ihe niile. Ewo ọ ga-aza, ewo ezi nwanne m. Ị nụla ya? Ewo chere ya. Ana-akpọgo nwaanyị aga, Jehova mara maka gị. Onye nwe bụ aka na-enye nwa. Oge Chineke ruo akwa mgbochi ekewa, ọ mara ihe niile banyere gị. Chere Chineke, ọ na-aza ekpere. Ejirigo m onwe m wee mara na Chineke adịghị eji mmadụ ụgwọ. Nwa Chineke nwee olileanya, akpa nwa mechiri emechi, Jehova ga-emeghe ya in the name of Jesus. Ịbịa n'ụlọ nzukọ, ọtụtụ na-adabalị maka ihe anya na-ahụ o, maka ihe anya na-ahụ. Ụfọdụ adapụgo n'okwukwe maka ihe ụwale, mana chere Chineke ka ọ bịa n'ihi na ọ ga-aza gị. Ọ bụ nwa gị na-achọ, nọgide n'okwukwe gị o. Chineke adịghị arahụ ụra o, ọ mazụrụ ihe niile na-achọ. Chere Chineke, chere ya na ọ dịghị arahụ ụra o. Onye kwere anyị kwale, onye ahụ ga-abịa ọzọ lelee. Ọ ga-aza gị o, ọ ga-aza gị ekpere. Chere Chineke ka ọ bịa n'ihi na ọ ga-aza gị. Titireti o mara na titireti ga-eforiri. Mmiri zoro ezo ga-agbata, nwa Chukwu chere ya.